ụmụnne m ihe m chọrọ ịkọrọ unu kịta bụ ihe mere eme o, ihe a bụ akụkọ mere eme, ọ bụrụ akụkọ ifo. Ka onye ọbụla tọọ ntị ma tụsara m ya bụ ozi. Tọọ ntị nke ọma na ị ga-amụta ihe na-eme n'ụwa kịta. Ọgwụkwa m ike o. Lekwa na ihe a bụ nwatakịrị nwa mahadum. Nwa a dị 22 years. Nwa a pụtara dị ike isi. Ka ọ na-aga na main road, ọ na-aga n'ụzọ wee hụ ndị a bụ ntonto moto garara ọnụ. Moto garara ọnụ agbafee ya. Tinted glass. Ọ gbafee ya kwụsị. Ka ha kwụsịrị, onye ahụ bụ onye na-anya moto ha rituo wee gakwute the girl wee bido gwawa the girl okwu. Ka ọ na-agwa the girl okwu, gwakatị ya, the girl esorozie ha wee bawa na moto. Kedu ihe ọ na-agwa the girl? Ọ na-agwa nwatakịrị ahụ sị ya na ya chọ ka ya ṅụọ ya ara, na ya like ya, na ya gafere hụ otu o si wee dress ya, na dressing ya atọgburu ya, na ya likere ya, na ya lovuru ya. Nwa amakwa na ezigbo mma dị ọcha. Nwa 22 years. Ọ sagide nwa isi o, sagide nwa isi. Nwatakịrị esorozie ya wee bawa na moto ahụ. Ka ọ bazi na moto, ọ bụrụ na ha dị mmadụ tọ nọ n'ime moto ahụ. Nyanwa bụ driver tinyekwuru mmadụ na-abụ ọzọ. Ọ sịzie mmadụ na-abụ ọzọ ahụ nọ n'azụ na ha pụọrọ ya n'azụ ka ya na the girl banye n'azụ. Mmadụ na-abụ ahụ apụọ. Ka ha rituru gaferezie ya n'iru, ofu onye akwụrụ ọtọ n'ala. Onye nke na-anya moto akpọrọ the girl banyezie na the back seat. Nọrọzie ebe ahụ ṅụrọwakwa ya ara. Nọrọ ebe ahụ ṅụrọbụ ya ara. Ka ọ na-aṅụrụ the girl ara, ṅụrụgide ya ara ṅụrụcha. Maka na mgbe ahụ na-asa isi ahụ, na ọ gwara ya sị ya na ihe ya chọrọ bụ na ya ga-aṅụrụ gị ara. Mana ya ṅụrụ gị ara na ya ga-enye gị ego. Ya na the girl ebido bituwa price. The girl asị ya na ọ ga-enye ya 30,000 naira for ịṅụrụ ara o. The boy ekwetanụ sị ya na ihe okwula na ya ga-enye ya, na ya likere ya ọfụma, na ya lọvụ ya. Ọ ya ka ọ ṅụrụgide the girl ara ṅụrụcha. Ọ banye na the front seat. Mmadụ na-abụ ndị ọzọ kwụ na ofu onye n'ime ha batakwu sị the girl na ya chọkwara ịṅụrụkwu ara, na ya ga-enye gị ego. The girl asị ya na ọ ga-enyekwa ya 30,000 naira. Ọ sị na ya ga-enye ya, o were 30,000 naira nye the girl, making it 60 for 2 persons. Ṅụrọbakwa ara nke ya. Ọ ṅụrụgidekwa ara wụ ṅụrụcha. The third person asị the girl na ya nwere onwe ya ga-aṅụrụkwa, na ya likekwa gị. The girl asakwara ya ego, o werekwa ego nye ya, making it 90,000 naira. Ọ natara ha ebe ahụ. Ha ṅụrụgide ara ṅụrụcha. Ọ ya ka ha ṅụrụchara ara, buru ya gbadatụ nwa obere, kwụsịzie ya. The girl asị dobe ebe a, na ebe ya na-eji ike isi nọzi nso ka ya werezi ụkwụ gata ọfụ. Mgbe the girl ritụziri ebe ahụ wee jewezi ebe ọ na-eji ike isi. Ka o rụziri ebe ọ na-eji ike isi, ndị na-eke ise bidokwa ka ewekwa the girl isi o. The girl nọkọtazie bịa notisie na ara ya na-abụ nweze ka o si eme ya, na ọ dị aka gasị na mmiri na-apụta n'ime ya. Mmiri na-apụta ya a na-asọpụtachazi asọpụta sef. And the girl abụrụ na oyi akpa ara, oyi hụ bra ya. Ihe a ebidokwa na-eme the girl o. The girl asị ọ gị na-eme ya ha. The thing na-ebidozie na-enye ya pains, na-enye ya ahụ mgbu nke na-ekweghị odidi. The girl anọkọtazie bịa bido gwawa ndị ahụ sị ya na ya makwa ihe na-eme, na ya marakwa ihe na-eme. Ndị ahụ abịa wọchị ya sị ya ma ọ mụrụ nwa ọhụrụ. Ọ sị ha mba o, na ya mụrụkwa nwa. Asị ya ka ekwenụ nke bụ na ara gị na bụ na agbafu mmiri na awụpụta mmiri ara n'ụdị a. Ihe niile awụpụta na-achakwa white ka mmiri ara. The girl asị ya na ya ma akwa. The girl abịa nọkọtazie jikete ihe okweri ya. The pains abịa karịa, the pains abịa zuo ya ahụ niile ma obi ya ma ebe niile. The girl anọkọtazie ebewezi akwa. Yes, the girl ebewezi akwa. Bewezi akwa bụrụkwa nke obere, tiwe mkpu. Ndị a na-eke ya isi amazi ihe ha ga-eme. Ha gbapụ ọsọ chọọ moto kpọrọ ya gawa hospital. Ka ha kpọrọ the girl garuo hospital. Dọkịta elegide ya lechacha ya, chekichasị ka ihe nwere ike na-eme obere nwa 22 years nwa agbọghọ ụdị ha. Chekicha ya, mecha test niile kwesịrị ime. O nwere ihe ahụrụ, common malaria adịrọ this girl na-arụ. Dọkịta sị na ya makwa ihe a na-etriti o, na onwekwa ihe na-eme nwa. Jụọ nwa onwe ka isi wee gị ije, kedu ebe ihe a, kedu ka o si wee bido gị. Nwa ha sị na onwekwa nọ na ya na-eke isi nọkọtazie ihe ebidie. Dọkịta sị ya na ike agwụgwokwa ya na ya makwa ihe ya ga-eme. Ndị mmadụ abịazi gbakọtazi ebe ahụ ka the girl na ha etikwa. Ndị mmadụ agbakọtasị oke ebe ọ bụ na dọkịta elecha gị ya na hospital sị na ya mara ihe ya ga-eme na onwe ihe ahụ, ka ha kpọrọ ya gaa na native na ihe a nwere ike ịbụ maybe attack. Ha kpọrọ that girl jekwuru ndị native doctor. Ka a kpọrọ ya gakwuru ndị native doctor, onye native doctor ahụ abịakwa chekie wụọ afọ ya n'ala wee sị the girl
na gị were ọnụ gị kwuo ihe na-eme gị kwuo ihe ị gara dịka elasị ya na onwekwa ihe ya gara na onwekwa ihe ya gara ma ọ na ha anakwa the pain. So the native doctor sị ya na ihe ya na-ahụ bụ na onwe ebe gị ga na onwe ihe gị onwe ije gị jere dịka elasị ya na onweghị ije ya jere na ya na-eji ka isi. Okay, the native doctor emechakwa jụgharịa ese wugharịa afọ ya n'ala wee gwa the girl sị ya na o nwere ndị gị na ha nọ na moto ṅụrụ gị ara na o nwere ndị gị na ha nọ na moto taa ṅụrụ gị ara. The girl wee sị na ọ bụ eziokwu. Ọ sị akọwa otu o si eme. The girl abịa tụtụrụ ihe a niile na-akọrọ unu kịta wee kọchaa ka ha siri wee gbado ya n'ụzọ wee saa ya isi sachaa ya isi ya collect ya 90,000 from them. Ha wee ṅụrụchaa ya ara na ha dị mmadụ ịtọ ṅụrụrụ ya ara. Onye native doctor ahụ wee gwa ya sị ya na ihe a na-achị gwa gị kịta bụ na ndị ahụ ṅụrụ gị ara ewerego gị ihe niile iji bụrụ mmadụ, ewerego gị ihe niile iji bụrụ nwaanyị, na ihe ị ga-ayọgbadị Chukwu gị makwa ma ị ka ga-adị ndụ, na ha ewerego gị ihe niile mmadụ ji abụ mmadụ, na ebe ara gị nọzi kịta abụrọdị ebe dị nso na ọ nọ fa. The girl aka na-ebekwa akwa. Ọ sị ha na ihe ga-emekwa bụ ịkọ na ha ga-akpọ nne na nna ya na ihe abụrụ kesi ya ga just nọ trit boat ahụ na a ga-akpọ nne na nna ya ka nne na nna ya hụkwa ihe na-eme ebe anụ maka okwu nọgodi ewee kpọba nne na nna ya. Ihe njisi ka nkọpụtara na ihe a biko na ụmụnne m tụsara m ozi ya nke ọma maka na ihe na-eme n'ụwa kịta aka nkụ. Ndị ego mbute karịrị ka ụmụaka ụmụ agbọghọ onye nwoke onye nwaanyị ka onye ọbụla santi ya mmiri wee nụrụ this my story wee ghọta na ihe a abụrụ akụkọ ifo, ihe a bụ ihe mere eme. Unu ga-amụta ihe n'ime ya ka onye ọbụla akpachara anya ihe na-eme ka nkụ. Ọkwa ya ka this girl gwa nwatakịrị nọkwa na mahadum agụ akwụkwọ ọkwa otu a ka o si wee jee. Onwe onye mazịrị the next condition ya now, onwe onye ma the next condition ya, but the girl is not finding it easy at all. Ndụ ya kịta nwere ka o si wee nọrụgodu. Ya mere njisi ka m wetara unu ozi ya maka na ọkwa ihe na-eme mmadụ na-amụrụkwa na ihe. Lekwenu nke medoro nwatakịrị nwa 22 years nọ na mahadum agụ akwụkwọ. Maka ndị a na-eji ụmụ ọrụ ihe ndị a ha na-aga, ọ bụrụkwa onye ọbụla kwụsị gị n'ụzọ bụ mmadụ, ọ bụrụkwa onye ọbụla na-asị gị hello hi bụ mmadụ. Ka unu kpacha na anya unu na ihe na-eme n'ụwa kịta aka nkụ. Biko tụsara nụ m ozi ya ọfụma ma tinyenụ m aka na akara nsonye. Ekenekwa m unu. Ndewonu.